ụmụnne m ekene m unu. Achọrọ m ka ịwụcha ntị ọfụma n'aka na-akọ maka na-akọ ga-enyelụ gị aka na ọ bụrụ na ị gee ntị ọfụma. O nwere ezinụlọ ya bụ ịbata, ihe eji mara ezinụlọ afọ bụ ịgba aka. Ifechukwu ji agọzi ife bụ na onye ọbụla melụla alụ gbajiri aka ma ọ na isi n'enu da, ezinụlọ akọ ya bụ ịbata. Nnafa bụ onyinye Chineke nyere ya bụ ịgba aka. Ọ gbaa gị aka gbaa gị aka a na ma okwu ebe ọbụla o melụ gị, ihe a bụ ihe eji mara ezinụlọ afọ. Ife a bụ onyinye Chukwu na-enye mmadụ. O nwere ezinụlọ Chukwu nyere ya. This our brother bụ ife aka mpi a na-alụ, mpi alụgidezie ya wee nwa, o wee mụ ya. Ọ mụ ya agwa ya na-ekwe ife malụ gị nọọ ife a nna gị na-alụ malụ gị, ị ga-eje bidokwa ife a nna gị na-alụ. Mgbe a gwara ya nyanwa jụ, anyị ya dị n'obodo oyibo na ọchịje obodo oyibo na ọchịje obodo oyibo. Mgbe o ji mebe akwụkwọ obodo oyibo a, ndị mmụọ jide ego niile ọ lụta na kpọọ ya fa ncha niile, na kpọọ ya ha ncha niile. O wee je gbaa afa. Nwoke ọ batara na biya wee jụbịa sị ya, kedu ife ị na-atala onwe gị afụ? Nwoke, kedu ife ị na-atala onwe gị afụ? Ịma ife na-eme gị, ịma ife malụ gị, kedu ife mmelụ na ị chọrọ ijelụ ife amalụ gị? Ọ na ịmarụ na Chineke ga-esi ebe a bunye gị enu bụ n'obodo ọbụla ị chọrọ na ị ga-eji ya? Ọ sị ya na ife o ji wee maka ya wee bịa bụ ka ọ mara ihe emere ya, na ọ chọrọ ịlụ ife amalụ ya. Nwoke wee sị ya na ya na klọk nya, kedu ife na-akụ? Ọ sị ya na ihe na-akụ bụ 6. Ọ sị ya na from now to next month ending, na ọ bụrụ na ijila aka gị jee bido ọlụ a nna gị lụsị naba bụ gị nwa ka ọ malụ, na ị ga-abụ enwụrụ anwụ. Gị kaba alụ ị na-abịa nna gị, gị jiri nwayọọ jee were aka gị gụọ na ebe a ga-enyi gị na nwa. O nwere ụfọdụ ezinụlọ ya bụ ịbata tata, Chukwu nyelụfa ọlụ mana ọlụ Chukwu nyelụfa atụkwọrọ ya atụkwọ. Enwe ụfọdụ lapụrụ ọlụ Chukwu nyelụfa si ka ha jebe ọlụ oyibo, ruo taa shishi tọlọ fa alụtala n'ọlụ oyibo. Mana onye a na-agwa, ọ dịka onwe onye a na-emegbu, ọ dịka onwe onye a na-ekwutọ, ọ dịka onwe ihe ọzọ dị na ya. N'ọlụ malụ gị, n'ọlụ ọmalụ gị ka Chineke ga-esi gozi gị, ị na-agba ọsọ ọlụ. Enwere ụfọdụ na-ebe a kịta bụ na fa banye ọfịa, Obinigwe a na-ekwu okwu si na ụmụ afịfịa okesi eke na-ekwu okwu, si na ụmụ afịa okesi eke na-agwafa okwu, na-agwafa na ife afịa na-alụ, na ife nke a na-alụ, na ife nke a na-alụ. Enwe ndị agwụ malụfa bụ agwụ efe ụzọ, ịbịa ha gbalụ gị afa. Ụfọdụ gbasịrị ọsọ. Kedu ife na-achụ gị n'ọlụ a? Kedu ife na-achụ gị na ya bụ ọlụ? Ọmakasị aka, ọmakasị asị na gboo gboo, lapụ asị afọ. Onye ọbụla ji onyinye nke ya ọ izoro onyinye gị okwu, ndị mmụọ azoro gị okwu. Enwe ndị megide gị ife amụ ife aka na-alụ. Enwe ụfọdụ nọ n'ụlọ ọgwụ, ụlọ ọgwụ ama ngwọta maka na ife na-aya fa abụla ife ụlọ ọgwụ, mana fa nọ n'ụlọ ọgwụ tata na-ata afọ. Kedu ife asị n'ọnya nwa ma gị? Kedu onye ị na-eche ka ị wee bido ọlụ? Ị na-eche mgbe ị nwụrụ? Ị na-eche mgbe mmụọ mụ gị aka na-alụ? Ị na-eche mgbe mmụọ mụ gị aka na-alụ? O nwere ndị ya bụ ọlụ ma afa, ife na-abịafa n'uche bụ ka a jee bụrụ prọfetes. Ịnụ prọfetes ewube, prọfetes jụọ ese ọfụma ka ị dị chọọ nọọ ife malụ gị, ka ọ na-asa gị isi ka ị ghara ịlụ ọrụ malụ gị n'ụzọ ọdịnala. Enwe ndị nọ kịta na ihe a kwesịrị ị na-eme kịta bụ ịzọ ndụ. Mmadụ ya agbakọjubefa, ọ na-enye ọgwụ ndị alụ na-adịra na-enwere onwe fa. Mana onye afọ chọrọ ịbụzi prọfetes, ọ ife Chineke nyelụ gị n'onyinye kọ nke iji aka gị si n'ọnya ka ị chọzi ịlụ. Mmadụ na-eji aka ya gbuo onwe ya. Chukwu enyego gị si gị na ebe ị ga-esi kpata ego, na ebe ị ga-esi bụrụ mmadụ ịgba ọsọ, si nọ nke a bụ uche gị ka ị ga-eme. Mmadụ ama ngwanwe onwe ya ife ọ ga-eme. Ọ Chukwu ga-aka alụ ndị mmụọ sifa na ife nyere onye a n'onyinye, ọ ife a nyere onye ka ọ ga-alụ. Ijụsịkwa na ị ga-alụ ya, gị na ndị mmụọ gbagharịba, fa wee iwe fa ma ị ga aka na-alụ, ịbụrụ onye nwụrụ anwụ. Ka ya lezi na ị na-agbagharị na-agwa gị na ife mmalụ gị, gwa gị na a ga-alụlụ gị agwụ ka isi ju oge oyi eju, imegide ife afọ etipụ ya ala, fatipụ ya ala afọ, ịbụrụ onye nwụrụ anwụ. Ụwa ịbịa n'ime ya abụrụ ụwa ya abịa ịbịa isi n'ọgụ nwa ga-eji aka gị kwu ife ị ga-eme. Mba,
ọ Chukwu ji ekwu. Chukwu ji ekwu na ọ bụrụ gị nwa. Ọ Chukwu ga-aka alụ gị na ọ bụrụ gị nwa. Ọ bụ na ịwụcha ntị ọfụma n'ozi ma ọ ga-enyelụ gị aka. Mana ịjụ isi na ịma nlụ ọlụ malụ gị, ife ọbụla ịfụ, ife ọbụla gị na mmụọ jetalụ, nke abụọ ife a na-ekpepụ na ekpele, na ife a bụ ife malụ gị, ife a bụ ife ị ga-alụ. And otu a Chineke si wee chi ya ka ị ga-esi lụrụ anya. Ndụ ọchọ ka ị bịa n'ụwa bịa zọọ, ị ga-azọlịrị ya. Ọ bụ na imeli ya fa ewepụ ndụ gị. Maka na ụwa anyị bịa bụ ụwa ọlụ, anyị abịala ụwa nzuzu. Ọ gwụtụkwa aka ụra n'ọnụ. A sị na onye nwere ntị ya mee gịnị? Ya n'ụlụ. Ụmụnne m, daalụnụ.